Thank you. Orange, Africa, Olivia Gado, Ezigbo abịa ka ọ dọrọ n'onwe ya. Okeke. Ilabuchi. Okeke Ilabuchi. Please. The person Okeke Ilabuchi. Onye ego. Sunday bịa. At this point, I want to welcome to the stage As a perspective to appreciate their colleagues and with a piece of card. I want you to now. Come here, come here. mmadụ ada azụ otu afịa. All right, thank you, DJ Plana. All right, distinguished ladies and gentlemen, I am expecting some dignitaries from House of Big Spain. They have a special gift for the chief host for today's occasion. I have the chief priest, I have Osisiego, I have Arudom, I have the Prince of Aragaland, I get. Nnukwu nke akpa m bụ so ego daimụ. Oh. Mana m bụ ya. Na m abụra.